hapịa mana anyị ga-agụpụta anyị nne ọ sị na abalị kpu okpu mana ada afụ ihe dị ya n'isi machi efu ha abalị kpu okpu na ada afụ ihe dị n'isi ahụ okpu kwesịrị okpu n'ọchịfozie efu ihe abalị tụkwasịrị okpu n'elu ya ife ọtụtụ ihe na-ezo ezo n'abalị ndị Igbo sikwu na atụrụ na uchichi abalị na-eme atụrụ ọdịka opu mpi ife atụrụ n'abalị ọdịka opu mpi ị na-erute nso ma anyị maara atụrụ nwere ihe meka opu mpi mana ife n'abalị ya fụtazi isi ọfụma fụ otu mpi ede fụ otu isi ede ọdịka onwe mpi ọdịka n'onwe ha ọ imetụta ya aka n'isi etafụ na mpi adịghị ya ndị Igbo nsikwa na ọ na-aba na-achịlụ mmadụ aja anị n'abalị si na awụsa ya na-arụ ka ọ mana na-achịrị aja anị n'eziokwu